She's been buried. This is the morning after. Now is the outing service. They're going on their way to church. We're just coming back from the service and people are being entertained. This canopy is occupied by the men of the church in our village, Amovi village. This canopy is occupied by Christian Women Association. So Chineke chonde kalanka. So owo ọchịchị ka mmadụ nwụọ n'aka eru. So nwaanyị a biri ndụ ọfụma. Ilekwa ụmụ ya na-aga, ụmụ ya wụ ndị ji nwayọọ na-aga by step by step. Ndị na-aga nke ọma. Royal family ha nwere nsogbu. Akwụkwọ ekwu ndị kacha gụọ akwụkwọ n'ụwa a na-agụ ndị first, ndị meso. So ọhịnyo. So nwaanyị na-ala ala. So anyị na-ekele ezinụlọ family na-ekele nwaanyị a ya ga nke ọma. Total. Yes. Na ihe a na-eme maka ihe gbasara ada anyị nwanyị. Ada so biko asị unu jide ka unu ji na obi dị anyị ụtọ kwuru si wee mezie ada anyị nwanyị. Unu emeela. Ndewo n'okwu gị. Jide ka a ga na-etu o meziri nne ya. O meziri nne ya. 2 days ago, Milizo and Kenny see Mama. I thought the Camilo Charizo Mana. I didn't know Mila Zoro. And he said, Mama. So
o wee kulu kwanu ite emeghị nne. So mama bụ ezigbo nne n'ọnọdụ na anyị na chukwu na maka ikpe. Thank you. Anyị na-ekele Chineke na ezigbo ndụ mama nnukwu bi. Anyị na-ayọkwa ya biko ọ na-ekpetara anyị ekpere. On behalf of my late mother, she lost her husband, and we're going through widow practices that my auntie, Mrs. Agnes Okafor, came and said no, that she shouldn't suffer to such a degree because she lost her husband. She took her out in the night and made her shower for the first time in 6 months. And so I don't forget it. My mother didn't forget it. So far, I noticed that the mama's burial she was given a befitting burial. And I thank God for everything. Thank you. 1983. Professor, My dear sister, and the architect. Mama boy na ano with ụmụaka and onye ọbụla. So I'm very very happy ka everything is well. Agakwa n'udo. Nwara ndị nọ n'ụlọ ndị nọ n'ọtị. Kekwa n'afa gị? Afa m bụ Ebujo Ogochukwu. Ujo, nwa mama Ugo. Antonio. bye. Okay, bye. Can't be allowed to go 7. The women of Okafor family are inspecting the bed where we kept her before taking her to church for the burial. So they're doing the inspection right now. Jimba where I know you. Ndubaka yimba. Ndubaka. Hey, akwana yimu. Ayi dari kele. Si Chineke na rankilo bi na ndubaka. Azuke kapari ihu gị mma. Ụmụ gị na-ebe niile ebe ha nọ. Gọzie ha. Ikwu na ibe. Ụmụnne. Ụmụnna. Ndị enyi. Ndị ọgọ. Gọzie ha n'aha Jizọs. Nne ọra. Isi ike gawa na-ekpele anyị ekpele. Azụ gị ga-adị mma. Oh, one leggy. Oh, one there. Can you get a for it? One you there and share with. One you touch your go come with it. My go, you touch your go can't come and ever hago. Yamanenja, or ye go. Yamanenja, or ya pura bagengo. Yes. One you go to Mere dustbin. You go to Mere toilet roll. When I go London, you gonna I go with it. Oh, I ought to a name who will not wait, you go down. Mbana diga anyo na chite. Nwanyi na echu US ni ko na echu mili. Nwanyi ọma. Nwanyi imi ogologo. Nwanne Anthony. Ọ kwa Kate na etu gị ya. Nwunye Anthony nwanne gị. Oh yeah. Sọsọ nwanne gị aka ị na-ekweta bụ onye gụrụ akwụkwọ. Oh yeah. Mama ụmụ nwoke kwara. Mama prọfesọ. Prọfesọ nwekwe prọfesọ nwaanyị. Mama chief accountant. Mama chief judge of a state. Oh good. Gị nwa bụ ihe mugide mụọ injinia. Onwe ma nwunye gị bụ prọfesọ. Ma nwunye nwa gị prọfesọ. Ụmụ gị prọfesọ. Dọkịta gbara gị okirikiri. Kama na Chineke kpọrọ gị oku si na oruo na. Ya mere iji wee rube isi wee na. Nwaanyị ji rosary mere nwa. Nwaanyị ji rosary mere di. Ka di gị nwụrụ ichiri rosary si na ọbụzi di gị. Ikpe n'elu ikpe n'ala. Onye bata ka ị na-agọzi.